anyị ekele m unu. Ana m asị nke ọbụla onye chi biko nyazere ezioma ka m ji bịa tata, ifeọma ka m ji bịa, udo na aga m n'iru ka m ji wee bịa. Ihe m na-ekwu bụ ka m gwa ndị be anyị na nke nwa bụ nke anyị. Anyị si na IGBOWOOD TV ewetara unu ozi ka anyị gwa ndị be anyị na IGBOWOOD TV abatago, IGBOWOOD TV anatago, nke anyị abatago, ebe anyị ga-egosipụta ihe gbasara anyị na ọbatago. Ihe gbasara anyị maọbụ egwu maọbụ ejije maọbụ akụkọ maọbụ gwam maọbụ akụkọ ifo, ihe ọbụla gbasara ndị Igbo maọbụ nri anyị na-eri maọbụ ebe anyị si ma ebe anyị na-eje maọbụ efe ụdị uwe anyị na-eyi, kedu obodo dị otu a, kedu ihe obodo a na-emekarị, kedu emume a na-eme n'ala Igbo, kedu nke ndị Igbo ji wee karịcha, kedu ndị na-eme ọfụma n'ala Igbo, kedu ndị Igbo ji eme ọnụ. Ihe akụkọ ndị a niile ka anyị ga-ewetara gị na IGBOWOOD TV. Ihe niile ndị a niile ka anyị ga-ewepụtara gị na IGBOWOOD TV. Anyị wee sị gịnị, nke nwa bụ nke gị, bụrụ nke mụnwa, ọ bụ nke anyị ncha. IGBOWOOD TV ka anyị kwado ya, IGBOWOOD TV ka anyị bunite ya, IGBOWOOD TV ka anyị gwa ndị ọzọ maka IGBOWOOD TV, ka anyị kiribe IGBOWOOD TV, ka anyị na-ekiri ife anyị na-enye anyị n'IGBOWOOD TV. Onwe ihe anyị na-ewepụta ị na-achọrọ, onwe ihe a na-ewepụta ị na-achọrọ na-adịchara gị mma, ma otu anyị si ewepụta ya ị na-achọrọ ma ọ dịchara gị mma, ma onwe ife ọzọ iche anyị ga-ewepụtaba ma otu isi chọọ anyị ga-esi na-ewepụta ya. Ihe a bụ nke anyị na gị. Kpọọ anyị ma ọ bụ gwa anyị nekwa nna ụmụnne m, ihe unu na-eme dịkwa mma, mana ọ bụrụ na unu ga-eme ya otu a ma mee ya otu a ma ọ bụ mee nke otu a, ọ ga-adịkwa mma. Nekwa anyị ga-ege gị ntị, maka na anyị amacharọ. Ihe anyị pụtara bụ ka anyị na-eme ka ọ dị mma. Onwe ebe anyị si na-emetarọ ka anyị na-agbazi ka ọ na-aga maka echi. Maka echi ụmụazị anyị na-abịa abịa, oge na-abịa mgbe anyị abịa sị ndị nna nna anyị ha unu mere ọfụma, wee mere anyị ihe dị otu a, mere anyị ihe dị otu a. Anyị nwa n'okịta, ọ bụrụ na anyị fụ ọtụtụ ihe dị otu a nke ndị nna nna anyị ha mee, ọma nyecha nnekwu nsogbu. Ya ma ejiri ka ya sị na ụfọdụ ife na-emezi mmebi omenala ndị Igbo dịka ọ na-anazi ana. Ofe ndị Igbo ife ndị Igbo ji bụrụ odogwu, ọ dịka a na-asị ka ezi. Mgbe gboo amara nọ m n'akụkọ na a na-anwụ, mgbe a na-ada anwụ ọgwụ ihe a na-anwụ gacha kịta, ọgwụ Igbo ka a na-anwụ. Onye nwee nke a mee nke a, enye ya ọgwụ Igbo. Enwe ka ewu si mụọ nwa, ejakọta ihe a na-akpọ ichikara, enye ewu egwu ata ọnyụpụ ihe. Ụfọdụ ihe ndị Igbo jiri jee ebube a na-awa mgbe a na-eke ji n'ọba. Ụfọdụ ihe ndị Igbo na-emegacha. Anyị wee na-ekwu na site tata dị mma, ọ dịbara gboo. Ewe na-asị gị na nke nwa bụ nke anyị na gị. Bịa nyere aja n'ukwu, sonyere anyị ka anyị kwalite omenala anyị, sonyere anyị ka anyị kwalite asụsụ anyị, sonyere anyị ka anyị kwalite ihe anyị ji wee karịchaa, ife anyị ji wee dị ebube. Igbo nwere mmadụ, Igbo nwere ndị dị ofufe eme ife, Igbo nwere ndị na-eme Igbo nwere ndị bụ odogwu na mba ụwa dum, ọ bụ ọsọ obodo a na mba ụwa dum. Wee sị gị dododo nwanne m, ụmụnne m, bịanụ sọskraịbụ anụ na IGBOWOOD TV. Ebe ị na-ekiri ihe a n'okpuru ya ị ga-afụ nke na-achọ mmemme ede sọskraịbụ. Bịa anya aka kpam ịsọskraịbụ ana. Ihe ọbụla anyị na-ewepụta ị na-afịa, ihe ọbụla anyị na-egosipụta ị na-afịa. Ọnụkwanụ nke ya asị anyị ka ịgbaziere anyị. Anyị chọrọ mgbazi, anyị amachara wee na-eme na ihe anyị chọrọ bụ ka anyị gbazie. Nke ọbụla ịma etola anyị arụ, ikwuo nna igwe anyị ndụmọdụ otu anyị ga-esi wee na-eme. Anyị chọrọ ndụmọdụ, anyị chọrọ mgbazi, anyị chọrọ aga n'iru nke anyị nwere nke onye ọbụla. Wee na-asị gị dododo, tinyere ya aja n'okwu, sọskraịba na IGBOWOOD TV ka ihe niile anyị na-eme ka i wee na-afịa maka ọdịmma anyị. Gị aka m bụkwa onye nke gị, Chidi Ikenna Amobi. Wee sị gị dodo na ụbọchị tata ga-ewetara anyị ọmalịcha ife n'afa Chukwu ike abịa ma ise. Ndewo.